wagaye nnachi gwago na okwu a na nnachi ije arụsị because a na seek for vengeance. Mba, ya tụrụ ụmụnne gị n'alụsị. Maka gịnị? Mba, ya tụrụ ụmụnne gị n'alụsị. Ya tụrụ nwanne gị n'alụsị. Ọkwa onye issue ma ebe ọ na-afụ ya. Aghọta, no matter what, ịsụkwa ya mee. Ya tụrụ nwanne gị n'alụsị. Alright, my people. Onye mụ na ya nọwụ akụ atụ egwu Nnewi. Onye nke eji Daddy Billy wee malụ. Abịa na South. Ejikwa America. Ana Ethiopia wee malụ. So I saw a video that trending on social media about you and your family concerning your junior brother in Kenya, South Africa. And so the ones who have those things very well with me, so I have to invite you. You call on your own side of the story. So what really happened? What I did, apart from Nnewi mother, his back and would be no way na South, only the American Malum, and keep us at that degree. So now, we go to I could call we go. It will come because I go one from no, I'm a bomb catching. Man, out then I can't go gather and we'll see in Kaman. Nwere ihe ọzọ na ofu nna m a na-akpọ Sonito ọnwa ego nickname ewuzi ọnwụ na Cape Town South Africa ọnwụ na Cape Town October 7 nweta call by then before nwa m ọkwa ebe ọ nọ because ịmana na ije ụmụnne mụ kpọtara South Africa 2008 mana ịmana nwebe ya bido nwanne ọchị ego free from ebe free mụ nwa feri ya aka 2008. I'm bought South Africa 2008. Upon a get to them. Upon a come 211. Omelo way. Almost all goals in fairly I could never say to society. So it got to a point, it will cut the story short. When I had it, I could see because 2021. That means there's a book at the gun and there's no. It's a book code. And we both smoking out the rock. Oh, my noise book while the channel. Some one day. I have quiet one. So Ozoze Unolono, that was 2023. No, go Nigeria. Not to this Nigeria, Japan. One of friends in a year. I saw the number one Chineke and I click on South Africa. We see another. One of it was a surprise that day, October 7, Zakon, unknown number. Nene numbers at that. When I said Nazidia, I'm your brother. Say we see some non go to say give him for 2 years about my born. Also you call na kowala no the ball than a boat from Obi na third floor na Cape Town see way back about to and we clinic in na neighbor papa so no go man bonya na akpọ me believe go me man yen gbadebe say ka ekisi nwete number m osim no friend na phone so mto a nke nwura say jigini say go some American say say ngwa ya mepekwa phone na ya chọọ number eji Ugochukwu we say Ugochukwu was the last born so mto toria nka no South Africa ono ku South Africa abatakwa moye nka 2015 God ka go on Diokpala mu a Diokpala 2015 ka na Nigeria se kpụrụ ya n'aka kpọta South Africa so iji wee kọwa ihe na-emenụ nsị ya so nọmba edelu Ugochukwu kpọọ Ugochukwu ọkpọzi Ugochukwu mọzem si na onwete gị Ugochukwu si na ọ na-abịa njụ ya ka maka nwe na nwunye ọsị na nwunye ebi n'ọsọsọ na nwunye ebi si ekebe nwe nọ si na nwe nọ n'elu si omini ọsị so I became worried because of the boy so na-akpọzi call onye ebe 8 call abịara ebe 4 nke ife ebe 8 ka m kpọzi the guy ọsị na Ugochukwu abịago na ọkpọrọgo obele nwa mkpotuo mechie ọnụ nwụrụ onye mkpọ mfo echie niile ebe 10 mana ịma na ọnwụ bịakwa ha na n'abalị zi call fie ebe niile onye ọ na-akpọzi m mana family akpọbeghị m echie niile ebe 10 Ugochukwu ụzọ onye kpọrọ m amaghị m na mbe ọkpọ nsị ka onye na-egwasị m Ugochukwu na-akpaghị n'ihe ọ na-agwụkọ m nkịta ahụ na somto ahụgo mụ asịzie na manụko ọsị nke ya eme last born na-akpọ Ugochukwu wafọ ọsị nke ya eme nsị a na mamon ya mewe n'ụkọ na nọ Cape Town mụ nọ 2 hours Cape Town na Johannesburg is 2 hours flight difference by road all 1,500 kilometers so
but he was panicking kpọbaziri sị m bịabata iji wee kọt okwu short nsị ya ngwa nsị ya na nọ Sunday ka m ma abịa ọsịkọ ka ọ gbalụ tiketi ka m bịabata kpọọ nwunye m sị ya paakịrị maka na m na-eje Cape Town apakịchazi akpa 1 ihe kọla wee beta 1 2 3 8 ọ na-eluzi 6 mụ akpọọ ya nke afọ gị ozi tiketi nwa ọsọba na ya dị bizi kpoo ofu oyi nwoke m na-ede na ọsọ m na ọla ikpọ na idea ahụ nwanne nwoke gotelu m tiketi m ji eje Cape Town ebe m karịrị ya si ọkwa ya mba online go tiketi ụtụtụ echi elu by 8 gị na nke a nwere kana mmakwu na na-eso okwu bifo nwanne gị mụ na nke ahụ adị onwe ihe na-esela ọnwụ ma o ji kpọọ gị na ọnwụ mere o ji kpọọ mụ na ekwubere ofu 2019 or 18 mụ na ekwubeghị okwu ejikwusi m na mbe gị kpọtọkwu na South Africa mụnwa n'aka gị ka o si wee dịkwa free mba ọ bụrụ n'aka m ka o si dị ụmụ akpọje dat Cape Town ọ nọ ya o ji aka ebe setụlụzie onwe ya mụ na ya ada akarịzi mebezie gbọwa mbọ ibe ya na-agba na-emewekwa ọfụma so ejebe Cape Town ruo Cape Town ebe 1 kpọwa ya from ha ya lụkwa moto kpọwazi gwana m ebe ị nọ ka m bịa metie finally ifụ n'abalị nwa ya my late brother anyị anọkọrịcha ihe niile ekwesịrị na Facebook anyị anọkọrịcha ọ wụrụzi ijekwazi ebe my brother bi emecha ije ebe afọ uche akpa aka esi ka okwu ghara ite aka ka anyị kpachazi ka anyị esi wee mee ihe the main thing now njụ ozu ya gwana kele ebe ọ dị onye Ugochukwu na roommate ebe nya wuso nke obi sịkwazi na polisi eburugo ozu na onwe detective dị in charge of the case no drop phone number na sị ha nye m the phone number kpọba polisi na ọmụnwa onye dị etu na nwanne nwoke ga-ehige ọ sị m he died mysterious and onye nwụọ mysterious nsị ga-ekwa nke uru ya ebulu ozu n'oche nọ nwa maka akpọ m ndị undertaker sị ha ka ha bịa buru ozu na ndị polisi ọ sị mba n'ọkwa problem na m na-ejikwa aka m buputekwa ozu n'aka ndị polisi before ha nwa abịa n'ọkwa case so m ji wee kpọwazie ndị polisi nso onye polisi ya kọwagoro m onye mere o ji buru ozu nke mysterious death ọ sị m onye si n'elu gbatuo ga-anwụọ nọ mysterious ọ bụrụ onye nọ n'ụlọ ọgwụ na-arịa aka ọnwụ ọnụ na polisi ama mba ozo na onye ọbụla onye dịgolo above 65 years na polisi ama mba ozo that day ka m pụtakwara nke ahụ so but mkpọwazie polisi ọsị m nye ha 48 hours after 48 hours asị m na m sendị akwụkwọ ya sendị paspọtụ wee ga expire sendị permit eji anụ obodo ndị ga expire ndị polisi na ọnwụ national death but na kịta not be illegal in the country chụkwa na ya ebi mgbe ozu okwu ọwụrụ okwu ihe anyị ji ambịa na abịa m on Tuesday on Wednesday nnọdụde ọrụ Friday na ọ na-ahụta ya na-akwụ ụgwọ so mana emegido convince ndị polisi chịkọrọ akwụkwọ m chee ha enene akwụkwọ ma anọ m obodo ọfụma fụ na m dị oke sizie ndị polisi onye isi ha gwa ndị a ha bizitere m ozu mana akwụkwọ ka edeziri nye m wee jebe forensic ebe a na-enene ihe gbukwara mmadụ nnukwu ebe a jụọ enwecha m vidiyo ya niile enwere m evidence ka ọ bụla ị chọrọ mplee ya njekwa ebe a nene akọchala n'ihe niile mere ebe ahụ nụzi na forensic ndị forensic kọwakwa ihe gburu elu na-asịzie na mmemme identification etu ebughara na ozu ka nkụ ebe a ebupụta first one the wrong bupụta second one si ya n'ọwụ ya that is the first time na ha afụ ozu onye ha si n'ọmụ gburu first time m na-eji anya afụ ebute ebe a ka m si efota sị m no na ebe a ọ nọ na anaghị esenye foto until ebupụta ya anyezikwa m akwụkwọ nsaịn o nwezi akwụkwọ enyere m ji wee nsaịn the power of attorney nyezie ndị undertaker sizie mgbe ha ji ebupụtezi ozu na forensic nchelizie ha outside ndị forensic ga-abazi ndị undertaker ejizie ebupụta ozu paakị a n'ime yard ka m sịkwa sị ya na m chọrọ ise foto asị m mba na asụ efuteba na ha nwere fine esi m ụzọ foto ha nwabụla ozu epụsịkwa m na Facebook mụnwa n'abalị ahụ mmachiri abazie na base Johannesburg so undertaker ozi na phone ka mụ na ya na-ekwu ya mezi send elu m foto ejizi m foto now etu ahụ si wee fuo ebe m fụrụ ozu my brother izizi wụ na forensic afọrọ m ebe a nọ wee ebe ọ na-ada wee fụọ m n'ụlọ ọgwụ na forensic ka m fọrọ m afọ ọzụkọ m ozu ahụ again o wee baa plane wee bulu ozu wee bunawa Enugu ke ozu na ozu ya ejeze Enugu asị na enyidikwala onye erisive ozu ahụ n'Enugu mkpọ dịsi Ugochukwu si ya kpọọ Nkiru a na-ekwu n'ụtọlụ onye nke nwụrụ anwụ tọọ Ugochukwu nsị ya kpọọ Nkiru a na-ekwu bi Ọka ozu na-abata Enugu si na ọ dịrị nso ya jezie Enugu ka o bulu ozu ya wetazie akwụkwọ ya ka e welu mee onye ya ebulu ozu Nkiru emere Nkiru jee chọọ ofu nwanne anyị nwoke nwa my step mom
were aka wee mee nwanne ya na-atụ amarụkwa m mụ abawakwa mba ejikwa m evidence ya ka m bachaziri mba mma ya akpọ m na fon sị m na mma na Nkiru anụgo di na Nkiru nụrụ di na ọ bụrụ ihe niile ka anyị akpọzie na wozi na mba sị ka ị na-akọ ya na nwanne m nwoke nwụrụ Nkiru anyị apụtanwu ihe a na-ekwukwu okwu ewu jos ka ije na ebe a identify ya ebe ihe ozu ịdọle ndị ambulance ebulu jebe cemetery ka mọshụwarị ngụ nwa anarala onwe gị o mere enu. So now I had to call people again to do it for me. Mkpọ somebody kpọta onye bute Sienna ejebe Enugu bunata ozu je tina Nnewi na akwa udo afụbe akwamozu. Finally mụ anatala for akwamozu eyi akwamozu January 15. Agwụkwa hapụ na November asịsị edebe mgbe mụ nwa eji wee nọrọ ya kweta ọmụ ụdị ọkpara January 15 ka anyị tiri akwamozu first anọ m ya anatazie first na-akwado ihe gbasara akwamozu. Okwu nke wee okwupụtara n'ozi na mma anyị bịazie ịgba ọkụka na ya enyi Ugochukwu nwụrụ anwụ na be nna ya ọ bụrụ Ugochukwu sorry Somto nwụrụ anwụ na be nna ya be nna nke unu nwa be nna anyị nna mụrụ m ụdị ọkpala na ya eniri ya na mba na ya enyi na be Ugochukwu last born ebe ọ lụrụ ụlọ wee sị ya na-asị na ya eme omenelu na omenala ka ya eme. So mma ya bịa tụọ alụ sị what of with one of onye ụmụnna anyị mma ya tụọ alụ sị ọ na enwe ike ịgụ ana lụọ jụọ mmadụ ụlọ asị ya na oyi eme but oge kwa eme na mma dị awe ọ nọkọtasịkwa na ọ na last born anyị edunwu nke ọzọ ana obi asị na nye nwa ya edunwe but na oche idukwa na mma ụdị ọkpara ya anọkwa edu obi nwesị asụ dị efọ ihe niile a nwere nke unu melụnụ so dịtụ na nwere nke unu melụnụ anyị stand on the truth and the omenala nọ na be nna ka anyị emie. Somto nwụrụ anwụ lụtara ụlọ mana ọ na Lagos o nwere ihe ọ lụ na village ọ gbara anọ anyị enwekwu na obi nke anyị na-eke eke na onye ọbụla na-agbara onwe ya ebe a ka okwu si wee pụta. Ihe ọzọ m na-anụ a day to burial mfụmazi onwe m na social media ndị mmadụ na-akpọ m nnekwu ihe na-eme na social media. My brother last born na-epost tinye foto m dee serial killer brother killed brother used for money ritual. O nwere ihe na ode for her ọ ndị nọ na South nọ na-akpọ m muje na Facebook dibe n'abalị anyị echi wukwa akwamozu pụtakwa echi ka ebidokwa ikwu ozunu ndị mmadụ na-atụ ụjọ na-asị na polisi abịa bụ mmadụ anyị eme nka nji wee kpọwa ndị amị. Enwe ndị fụrụ ihe post na Facebook mgbe a na-akwa ya sịrị nke a ndị amị bụzi ozu o due to threat si gezi from nowhere na aya enyi maka Mike asụzikwara akwamozu nwa ya eyiri date ọ kansụl ya kpọọ ụmụ nwaanyị obupụgoro ọjị sịkwazie ha akwamozu obupụrụ ọjị ha abịa na nwa necha anya kama mma anachi ya azụ espendene m ego niile kwụ ụgwọ ihe niile ọ ya wee loss sị mba sị carry on ozu a ka m na-akwacha on the 16th morning as early as 6 o'clock ndị polisi abịa kpọrọ m aka na họteelụ m kpọrọ m echekwa nọ ndị kidnapper ọ mgbe ejebezi ka m fụ nọ polisi ebuje m zo 13 ukpo nruo de asa na charge m for murder ka attempted murder chetezi m nsi wee kọwara ndị polisi ihe mere m asị m gụgoro petition to my greatest surprise ka m mepeziri petition ihe m na-akụzi wụ my mom wụ the petitioner petition lụ m so ike egwu mana akọchara m ndị polisi ihe mere ịma na eziokwu na-akwụ ọtọ okwu asị na-agba ngọ enye m bel before 2 o'clock nataba so ọ kwesịrị eme nkwụ ka eche ụjọ n'oju akpa wow your mother ndị mụtara gị petition gị na zone 13 even ayọ m ndị polisi ka m see picture petition a ka enwee ike ịfụ afọ ya onye polisi ekwo ka m see ụmụaka ka m esete ọkwana nne-ewe unu si ụmụnna anọrọ ya enwere ụmụnna ife dịka ụmụnna obodo because o doma na before case agawa like this anyị asị na ụmụnna etikọtagoro ọnụ na o kwere omume eziokwu ka ihe niile a na-eme amarọzi m rolu ụmụnna na ụmụ rolu ha because na almost ndị ụmụnna niile mana m dị arrested enwere ihe ha melenụ ka ibe ụmụnne gị makwa na ife your last born na the modern na-eme the very long nkwa understand there for the truth like ikwu okwukwo openly that far like even yeah Kailu police station the allegation labeled against me wụ na m ekworo ka mmadụ fụ ozu na m nkwala ozu sọsọ wee sị na ndị polisi na nke ntọ direct nwaanyị nyawa ada nke ada tọlụnụ nwoke nke ntọ direct wụ ife yi nwa onwekwe nke ada tọlụnụ third born Onyeka
ọ nọ Ghana, ọ natara ịbụ na ọ chọbụghị ịnata, ọmụnwa kọdobere anya sị ya nata, ọ sị na ndị a na-akparị ya akparị na ya nata, sị ya nata, o wee nata. O so wee jee police station wee kpọrọ ndị polisi na enwere ihe dị etu a. Ịbụ ndị polisi jụọ o nwere ka a sị ya suspect m, ọsị chaa ha fụrụ ozu anya, ọsị na ha na-akwa ozu, vidiyo akwamozu dị. Anya mere ha ji wee polisi ji wee hapụ m within before 2 o'clock, mụnwa dịkwa free, mana ịma na polisi abịakwa court today come tomorrow. Ebe ahụ na-anụgo ya na ọkụta ụkwarọkwa n'ụka mgbede, because the way the things agagharị na social media, I was like, kedu ka nwanne na nwa, because after ka m jụ ese, after ka the case bịa to my side, find ya out na nwanne, ahụnụ m ajụ onwe m ga-elevelu ya elu iri dị ụmụ nwanne ipost nweba na social media na-akpọ nwanne nwoke onye na-egbu mmadụ na anaghị egbu mmadụ. Egachakwa nhalụ kama na the way the case is wee dị, for us to say the truth, I'm very sure that ka omenala Igbo si wee dị na ọ na-achọ mmadụ afọrọ ya na ọ nwee ife a na-akpọ be nna. So but film na-ekọwa n'ebe nke last born ụlọ ụlọ, which is not nke last born kpatakwala ego, n'ebe nke last born ụlọ ụlọ ka a na-esi ọnwụ, ibe na-ese okwu ebe a nchọpụta ahụ ebe a ga-eni na ebe a ga-eni ọnya bụta esemokwu a. So almost even we could drop it on the comment section. We are still going to post more of these videos. Iji wee nyere gị aka na n'iwe gbasara okwu a, obi agbawaka m, because it got to a point mgbe ihe a bidoro na-enwecha na depression. Mana waga ihe nnachi gwa na okwu a na nnachi ije arụsị, because I'm seeking for vengeance. Mba, ya tụrụ ụmụnne gị n'arụsị. Maka gịnị? Mba, ya tụrụ ụmụnne gị n'arụsị. Ya tụrụ nwanne gị n'arụsị. Waga ihe onye issue ma ebe ọ na-afụ ya. Aghọta, no matter what, ịsụkwa ya mee, ya tụrụ nwanne gị n'arụsị. Pụta n'ite. Because enwe ndị nọkwa na-efil na mụnwanwu akụatụ egwu na Nnewi na mmelie. Ụfọdụ na-ebilivu n'ọgwụ ego obi. Onye a na-akwọrọ ọgwụ ego ahụ Nigeria movie. Me and you know na Nigeria movie ka mmadụ nwụọ ikwuo n'onye a ote gawa na film ka ebido kọwa aka bifo akpali film. To me, after all these things, we posting this video on social media, everybody is going to see this video. Forget anything else. I believe that one day, upon a part the wrong, they will realize. Nwekwana ebe gụnwa si eme ị nara emeta isala aka mewe nke ezi eziokwu kwuru onye ọtọ ara ebe ndị ebe. One thing ị ga-amara ebe n'ụwa na ebe mgbe eme imetụta isi na mụ onye agba gara gba na ya emetụ udo achị ya ọ nwere ebe kesi anaghị udo dị n'ụlọ.